cha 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 Igbo kwenu. Cha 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 Biafra kwenu. Cha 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 Igbo bụ Igbo kwenu. Ekele m ndị Igbo, kele Biafra, kele ndị Nigeria bi niile bi South Africa. Ife na-ekwu bụ ife na-eme n'ala Igbo na South East. Afa m bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa. His Royal Majesty Eze ndị Igbo South Africa. Aka ji ọfọ ndị Igbo niile na South Africa. Obi of obi ndị eze, eze ndị eze, obi gidigba ma anụ eyi agụ. Arụsị bụ ọtọ eje ụka. Arụsị na-ekuru agụ nwa. Arụsị ndị Igbo na South Africa. Oke mmụọ a na-achụrụ aja. Oke mmụọ na-achụ aja. Oke mmụọ chụọ aja. Ndị mmụọ ọ nara aja. Chukwu bi n'igwe, Chukwu abịa ma ọ nara aja. Onye si na ọ nkwu eziokwu ogbuo m, ọ ga-egbu onwe. Maka na mụ onwe m abụghị eze ndị certificate n'ala Igbo na Eastern Region. Ndị a enyere certificate gọvanọ ọ na-akpagharị ha ka ihe a because ha ekwu eziokwu, anara ha certificate ha, a na-emezi ha ihe sọrọ ha nụ, ha enweghị ike ikwu eziokwu. Nkwuzi eziokwu bịa chere m. Nkwuzi eziokwu bịa gbuo m. Ebi na South Africa. Mana anọkwa m na Anambra steeti ugbu a. Na Anambra steeti ka m nọ be nna m ewetara unu okwu a. Wee na-asị ọbịaregbu mgbuo onwe na-eke na oye na afọ na nkwọ. Ọbịaregbu ndị stand security gbuo onwe na oke na oye na afọ na nkwọ. Ọbịaregbu ndị Igbo. Ọbịara eme ka agaghị enwe onye ọbụla na-arụ sabotu eje achọrọ ka enwe Biafra independent. Ya were ala zere mmiri. Ọnwụ ike gbuo ya. Ya na ezinụlọ ekpochapụkwa. Ha ma dị ndụ ka nka. Kedu ihe anyị mere? Unu binie, unu ma na a na-eche iti ndị Igbo. Enweghị ihe a na-emefọ ndị Igbo. Ka a ga-esi nwee otu haba. Wọf ka m na-ekwu, haba wọf n'oli Lagos. Ebe ocean gbara Nigeria niile gburugburu. Mmiri gbara Eastern Region gburugburu. Anyị nwere mmanụ. Ọ bụ eziokwu na Obianọ na ndị otu na-eji amị mmanụ ndị Igbo ụdị ndị China n'oshi. Gọvanọ Okezi ikpeazụ a Hope Uzodimma ndị gọvanọ nọmba 4 bụrụzie nọmba 1. Ihere mee ndị gọvanọ Eastern Region. Gọvanọ Dave Omai ihere mekere. Kedu ihe na-asụrụ in tongues kwuo eziokwu? Ka ihe unu ji ọbara ndị mmadụ ama m ọkọt unu nọ na nwike onye eso ọkwụsị bụ onye Bini. Ala nna anyị eji ha anabata gị ụbọchị ị ga-anwụ ihere ga-abụ oke gị na ezinụlọ gị. Fọgụ nwe isiri ịbụghị onye Igbo ihere bụrụ nke gị. Ụmụ Adolf Hitler si gọvanọ so and 419 naanị mmachakwa abama mgbe unu na-abịa South Africa egwu 419. All of you. This is why ama m Imo ọ ga-enwekwa ezigbo gọvanọ tiri ihe to ihe tiri wata ụwa ọgụ because ọ ndị na-arụ ọrụ ndị wayo juru na n'Imo steeti na ewerezie ndị gụrụ akwụkwọ prọfesọs mmanya ha na-eme wepụ ha werezie ndị ochi tikọị n'ọchịchị ha jide Imo steeti na-aghasasị. Gọvanọ Obianọ agbawakwuo n'erutu ha onwe ihe ọ na-arụ ọṅụcha aka ọ na-ekwugheri onye eze ọbụla kwuo okwu ọ nara ya satifiketi ya. Abụghị m eze satifiketi. Onweghị onye ga-anarakwudi mgburugburu eze satifiketi na Igbo bịa nara nye nwa ọnụ dide ị na-echeta ịnara satifiketi isoro nna nna anyị ha laa mmụọ. Eji m ọdịnala aga ezuru m ka eme omenala Igbo someje, ala Igbo someje, ala Biafra someje. Kedu ka gọvanọ anyị ga-esi nọ na-egbuchasị ndị Igbo? Ndị unu na-achị ka a na-egbuchasị Fulani herdsmen bandit n'elu ka esi gbuo prezident ndị Chad gbukwa nwa ya. Ọhịa unu chọrọ ka ihe unu na-agbara na gburugburu unu ejighị ekwu kwuo na eziokwu ka o wee dịrị ka ndụ unu wee tee aka. Maka na ihe ọ bụla i mere ga-eche gị che ụmụ gị che gị. Ego a ị gaghị eri nwụrụ. Abakari oriri eri were nwụrụ. Buhari
ejighazi arụ o nwere nsogbu na brain o jighazi arụ ndị kabas nọrọ ebe ahụ na-eme ihe sọrọ ha na-ekwuchasị ndị mmadụ ndị amị na polisi were egbe enye ndị Fulani herdsmen si na ha echegharịana a na-asị bandit a na-asị terrorist sorry ha were egbe baa n'ala Igbo jee na Abakaliki jee n'Imo na-ekwuchasị ndị mmadụ lee ka gọvanọ Obianọ Hope Uzodimma si wee mee invite Boko Haram Fulani herdsmen bụ ndị amị maka na ndị amị na-arụ ana ha abata n'ala Igbo na-egbuchasị ndị be anyị na-emebiri anyị ala dị nsọ anaba anyị tigbobe unu ndị mmụọ ga-atọ n'udo bụrụ unknown security na-egbugbu udo unu na-anwụcha isi ya agaghị enwe nwe onwe mgbe eze ndị Igbo na South Africa na-ekwu na enwe ihe a na-akpọ road block ebe ọ bụ na afọ road block na ala Igbo sụmụnye ya ọkụ sụmụnye police station ọkụ sụmụnye road block ọkụ gbuo ndị amị aha na ndị polisi ahụ nakọrọ ha egbe na ha emene mpụ n'ezie ochi ha na-ezu ndị amị na polisi were egbe nyezie ha bụzi igbu ndị Boko Haram na Sambisa ha forest ha eburuzie ndị Igbo ka ha ji amụ ike otere unu mebara ihe unu eche na otu o si dịbụ na civil war oge nke Ojukwu ka ọ dị na unu ama eme n'izikwa ihe dị n'ime anyị nwa ndị nọ na South Africa ga-abata unu mụkwuru South Africa ihe anyị pụrụ ime anyị dị mgba agba anyị ga-abata mee ụnụ afụ n'anya ndị Fulani herdsmen chere na anyị na-abịa ndị amị niile nọ na mba ụwa ga-abata na Biafra land anyị ga-achụ udo unu chụkpuo unu desert unu eje nwụchasịa na desert ndị gọvanọ ala Igbo Eastern leaders ma ndị ọha na eze a na-akpọ George Obi ọzọ chegharịanụ oge ọbụla Eastern security IPOB unu akpụrụ ha n'ọnụ ke ndị ga-ewetara unu Biafra ndị Oduduwa mee nke ha peacefully unu a na-edebe ahụ na na-erespekt unu na iberibe ahụ unu dara enweghị eze ga-ekwu eziokwu ndị na-anụ uwe egwu ọgwụ igbuchasị ime useless rituals jiri ọbara ndị ụmụ mmadụ ụmụ nke ga ọdịrị ana m enye iwu tata gọvanọ niile kpọta ụmụ ha ka ha bịa rụba amị na polisi chebe kpụrụ sekuriti ndị gọvanọ Eastern gọvanọs niile fọmụrụ ebube atụrụ ka ọwa ebube ewu ka ọwa ebube ọkụkọ ka ọwa ebube ọchịcha ka ọwa ebube mgbere kpọọ na ụmụ unu ka ha buru ụzọ war front etu esi eme Idris buru ụzọ na jebe agha na ihe a bifo egbuo ya na Chad otu akụrụ kwesịrị iburu ụzọ maka ndụdụ ụnụ ụsọ negoro Tinubu ndị ụnụ na-azọpọtụ ga-achị anyị achọghọzi Naijiria ihe anyị chọrọ bụ Biafra anyị chọrọ inwere onwe anyị ndị Igbo anyị chọrọ inwere onwe anyị onye Igbo ọbụla eze ọbụla gọvanọ ọbụla anaghị asọpọtụ Biafra IPOB na Nnamdi Kanu werekwa na zere mmiri ya adịkwara gị mma na Eke na Oye na Afara nkwọ ọnwụ ike gị na ezinụlọ kpochapụkwa unu ga-ata udo afụfụ akarịa oghere ka m na-ese ndịrị unu ụchụ ụbịam ga-eso udo unu anwụcha isi ya anyị ga-enwe Biafra chụpụ unu maka unu ife ejuna unu bụ sabotuas Pharisees unu lọvụrụ ego na atụrụ anụmanụ karịa mmadụ Igbo gị makwa ihe onye Igbo igbu onye Igbo a na-asọ ya nsọ onye Israel igbu onye Israel otu ka ọ dị n'ala Igbo mana ndị eze ama ekwu bikọs ihe ha ji satifiketi igwe ndị satifiketi mụ ha abụghị eze satifiketi ihe mbụbo menyere ihe mbụbo natara mmụọ ozi oke mmụọ arụsị na nkwute arụsị unu uche na arụsị adịghị ike ngwa ha bata n'ala be nna nka aṅụ na ihe a gbuchasịa ha ebe ụnụ ofiriri na ihe a ụnụ ma ife ọmụ bụ eze ndị Igbo South Africa eze na-achị ndị Igbo niile na ndị Naijiria niile ka m gwazie gị ihe niile mmụmụ fọmụrụ ya n'obodo a soro na-achị unu chọọ udo enwe udo unu achọghị udo ma akwụkwọ maka unu bịa na-egbuso ndị Igbo si na Buhari na-achị ọchịchị ha rikwe isi unu ụmụ unu tikwa isi ha na ya chegharịanụ ka ọ dịrị unu mma David Umahi chegharịa egbuchazina ndị Abakaliki ikwu na abụghị ndị Fulani herdsmen na-egbu ha why iji achụ ha ka i wee wee president ịma wụ president I curse you today. You can never be president. You can never be deputy president. Jede n'okwu ka nna akọsụ ka arụsị niile dị n'Ebonyi na akọsụ ndị mmụọ n'Ebonyi na akọsụ David Umahi. You can never be governor. Wike, you can never be deputy president. I mean,
David Umahi, you can never be president of Nigeria. You can never be deputy president of Nigeria. I curse you today. Wike, I curse you today. Rivers State Governor. You can never be deputy governor of Nigeria. And they can never be president of Nigeria. I curse you with the Orumwonu River State. Orumwonu Biafra land. I use it to curse you today. All two of you can never smell the seat of vice president of Nigeria or even president of Nigeria. You can never work for you people. This is your end. After your governorship, go home and face farm and Fulani herdsmen. Or Barandu Nubure Hekuno Chichi, Makunu Gebuchas in Nigeria. Abona Mono, I cost one moon. Adama Bruno on Neke, now Bruno on Noye, now Bruno on Nafo, now Bruno on Anqua. You Baga Habrata, deputy president of Nigeria. President of Nigeria, theory, generation to generation, come. I'm going to my Fagabo or God Church job on one. Unaga Sasira, I need request you, deputy president and president of Nigeria. Ohanes and Dibo Chagarian, Makana, Anga Ege, double zone on one by one. Makana, certificate, and a certificate. Yenji war for or for no. Yenji war for ine ma anyị ga-afụ na arụsị ka gị na ya na-ekwu okwu arụsị nke m abụghị ya ọ ndụ mmụọ ka gị na aka nsị ala ndụ mmụọ wee bata wee na-enye ezighị ezi ya ke nke bụ na anyị nọrọ mmụọ anyị nọrọ mmadụ anya na-esi mmụọ unu na-ekpuchasị ụmụ mmadụ nwaanyị tụọ dị ime 9 months mmụọ ya unu egbuo ya unu eme udo n'ire mmadụ ma ịtọ mmadụ onwe ihe a na-eme n'ala Igbo because of unu were mineral resources anyị binye ndị Fulani herdsmen ndị Awụsa abụkọrọ Fulani ihe anyị unu ha join ya na kpọrọ ndị China na-ebukọ mmadụ n'ala Igbo na agbaru na-ereribe n'ebe dị iche iche unu bụ ndị ochi all of you are criminals efulefunalism or hooliganism idiotism Iberiberism. All of you are Iberiberism, idiotism, ifnationalism, anarchism, cultism. All of you, cultism, are ruling all of you. Monsters. Supremacy will never save you. Amok, Oboni will never save all of you. You shall die. Anamase. Otu ahụ se ekwuchasị ndị Igbo ka unu ga-esi wee generation unu ga-esi wee wipe na ala Igbo ọ ga-adị otu ahụ ise wee na-asị Chukwu Okike abịa ma agọzie m Nnamdi Kanu ebe ọbụla ọ nọ n'ugbu a nọnyere ya chebe ya gbaa ya ume mụ onwe mba eze Igbo na South Africa eze ndị eze obi of obi ndị eze anụ iyi agụ oke mmụọ ọ natara mmụọ ozi na-asị Nnamdi Kanu gị na family gị unu ga-adị ndụ fụ Biafra unu ga-adị ndụ fụ Biafra IPOB unu ga-adị ndụ fụ Biafra ga-adị anyị ga-enwe independent onye suru unu ama afụ Biafra n'iru unu ha werekwa ala zere mmiri ọnwụ ike buru oke ha ọnwụ mbere gburu oke ha Fulani herdsmen gbuchasịa ha onwe ihe na-emenụ ndị Britain ga-ebido inu onu unu United Nations ga-ebido inu onu unu ICC ga-ebido inu onu unu ihere ga-abụ oke ndị Igbo leaders na-play politics with the life of their own people. Shame on them. Nnamdi Kanu ya dịrị unu mma. IPOB Chukwu chebe unu unknowing gunmen Chukwu Okike abịa ma chebe unu kpuchibe unu n'ike arụsị ndị Igbo chebe unu unknowing gunmen ndị mmụọ na mmadụ chebe unu oru mmụọ nnu mmụọ nọ n'ala Igbo chebe unknowing gunmen chebe ndị Eastern Security Network chebe Nnamdi Kanu chebe ndị IPOB ọ ga-adịrị unu mma na eke na oye na afọ na nkwọ nwoke agba egbu unu nwaanyị ama egbute unu ga-egbuchasị ndị amị gbuchasịa ndị polisi gbuchasịa ndị Fulani herdsmen ha ncha niile ga-anwụ n'iru unu azụ ahụ ụkwụ nie ha na nichasịa ha Biafra ga-abịa agọzie m unu na eke agọzie m unu n'oye gọzie unu na afọ gọzie unu na nkwọ wee na-asị nna nna anyị ha n'afa nna nna ha na ndị ala Chukwu abịa ise